namiki buchi. Obu namiki. Onye na-ekwu ụfọdụ mmadụ ọbụla ihe kere kepụrụ ebe ya. Ekele dịrị gị n'abalị n'aha Jizọs Kraịst. Onye nwere tutu anyị abịa n'abalị ị mara na ị ga-adụ ebe a. Nwaanyị na n'igwe anyị kwuru n'ihe ọbụla n'abalị a ọ bụrụ n'ọrụ. Onye mara ịkwanyere mama anyị ugwu. Nwanne anyị. Nne anyị. Deaconess Okefi. Anyị bịara n'abalị ya sụkwado ụmụ Chineke. Onye nwe ma na-agbapụ gị. Ihe anyị na-ejere ozi. Gị onye ihe niile kere je na isi ala anyị. N'abalị a ga-abụrụ onye isi oche n'aha Jizọs. Ihe niile ga-eme n'abalị a site n'abalị a ruo echi na ọgwụgwụ ya n'aka gị dị ike. Mmụọ bi n'igwe bịa were ọnọdụ. Onye bụrụ onye isi oche dị na-eje nje bịa ọtụtụ gị n'aha Jizọs Kraịst. Onye nwere anya gọọmenti na mkpụrụ ụgbọ nkwukwu gị na agba ọbanye na-egwusogide mmụọ ọbara dị ọcha. Ike gụrụ ọbụla nke na-esi na anya bịa. Anyị ga-eje aha nke Jizọs Kraịst. Ọbara Chineke dị na-egwusogide ike dị n'ụtọ ka ha lụọ ntụ n'aha Jizọs. Naanị ike nke dị na-eguzo. Anyị ga-eji ndị gị gbara gbara gbara. Naanị ike dị na-eguzo. Ebe naanị gị ga-dị otuto. Naanị ike dị na-eguzo wee hazie ihe niile. Naanị ike ka ọ na-achọ n'aha Jizọs. Mmụọ dị mbi n'eluigwe wetachasị ọnọdụ. Imeela onye nsọ nke Izrel. Anyị emigbo gị gaa n'ọbara nke Jizọs Kraịst. Obi n'ebe mmụọ dị niile ga-eji wee jụọ osi n'abalị a n'ọbara nke Jizọs Kraịst. Ike gị ga-hazi ihe niile. Daddy hazi ihe niile. Ga-enye gị otuto. Anyị na-eme ofufe kabalị abaa n'aha nke Nna. Maka ọbara nke mmụọ nsọ. Kọrọ Jizọs aka ebe ọ bụla elu. Ọ bụ mgbe anyị ga-amalite n'ịkpọlite nwanne anyị nwanyị onye Chineke ga-eji wee jee ozi n'abalị a site n'inye ya bụ Chineke otuto n'ibuli aha nsọ ya elu n'ihi na okwu Chineke sịrị anyị ma ọ dị mma ma ọ dị njọ ka anyị na-enye ya bụ Chineke gịnị ekene. So ị ga-esonye anyị n'abalị a inye Chineke ekene na ibula aha nsọ ya elu ka onye nwanyị rie otuto n'aha Jizọs. Anyị na-akpọlite nwanne anyị nwanyị Sister Happiness Amaka from Agbada na-achị onye Chineke ji eje ozi site n'abụ otuto. Hallelujah. Blessed the earth, so foolish. Have you been in darkness and see? Turn around to the King. The Lord is calling you, my dear. He's calling you from the land of wisdom. Omo Chineke, ayagakukwa yawo, ayagakukwa aka, ayagabakwa egwu. Ọ bụ na ị ga-eme ya too Jizọs igwe. Ịdị mma n'ehihie, ị kwesịrị ịtụkwasị obi. Jizọs ọ dị onye dị ka gị. Ịdị mma n'ụtụtụ, ịdị mma n'ehihie, chọọ ị kwesịrị ịtụkwasị obi. Eze ọ dị onye dị ka gị, onye dị ka gị, onye dị ka gị, Chukwu, onye dị ka gị, Chineke ọ dị onye dị ka gị, onye dị ka gị, onye nyere gị na Chukwu, onye dị ka gị, Chineke ọ dị onye dị ka gị.
sobio no dio nye dikagio babi di mono kochio chukwi di manu du mirio ezi kwasiri to kwasobio no dio nye dikagi onye o onye anakuparaka onye o chine kodi onye dikagi Verse 9 and 10. Psalm 49, verse 9 and 10. Who is there? He live forever and not see corruption. For he sinned that wise men died,
Likewise the fool and the bold person perish and leave their words to others. Somebody shout hallelujah. Church, you know, forever. Somebody shout hallelujah. It's where I want us to look on. Verse 10. Verse 10. For ye see not that wise men died, likewise the fool and the foolish person perish and leave their words to others. Eba kan choro kan kwani so go say dead. Dead. You'll be hearing about death every day by day. Morning you hear about death. Afternoon you hear about death. Night you hear about death. What is death? Life. The permanent death. The permanent living death. You can never see anyone that died to wake up again. Of death. No one on this earth that escaped death. That is inevitable. Okay, you gamu. Okoro da gamu, abo da gamu. Onye na gamu, onye ne gamu. Omo takere gamu. So oworo onye obona no n'ụwa gbanarịrị death. So that is the reason why Joki make a man na pania. Osi one your mama in a zaina pania. About death. No you will go gamu. Onye na we go gamu kwa. Onye mari gamu. Onye na mari gamu kwa. So no one on this earth that escaped death. So that is the reason why you have to arrange your life. Prepare yourself. In case if you die today, if I die today, where am I going? In the major, one day we must die. One day we must die. So no one on this earth that runs away from man is the first person that always raised his name in the book of death. And it happened that death visited this man in his house. Jesus, Jesus. Qui y met,
nke Chineke n'ụbọchị nke ikpeazụ. Onye nwe ntị niile nke nọ ugbu a n'abalị a, okwu a wee bụrụ ihe ga-akpọlite, okwu a bụrụ ihe nkwụsị, okwu a bụrụ ihe ntute, okwu a bụrụ ihe ga-eme ka ndị njem dị ụzọ gị si. Eche m oru gị n'iru gị n'abalị onye jikwara mkpụrụ ka ebulichasị ya gị ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Hallelujah. Glory to Jesus. Hallelujah. Anyị na-agbapụ ya ọsọ maka na anyị maara na ndị ọzọ nọpụ ya na-eche tupu anyị na-achịkọta. Achọrọ m ịma ka o nwere onye nwere special number ọ chọrọ inye anyị. Special number from the youth. Ị na-ege ntị, Chineke gozie gị n'aha Jizọs. Isi ya sịrị alaeze ụlọ m. Alaeze ụlọ m. Alaeze ụlọ m. Nke ndị kwere ekwe rebi ebi. Ebe ahụ ka obi m dị, igwe bụ olileanya. Alaeze biko mee ngwa bịa. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke Nna, alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Suda adịghị, nsogbu adịghị na alaeze nke Nna, alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Jisike ada na mba, onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi. Ngọzi na-adịrọ ya na-emeri emeri, ọkachamara na-echere ndị nke ya. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke Nna, alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke Nna, alaeze Chukwu. Akwa adịghị, nsogbu adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Hallelujah. Akwa adịghị, iru uju adịghị, nsogbu adịghị na alaeze nke onye Chineke. Ebe ọ bụ na akwa adịghị, nsogbu adịghị, iru uju adịghị na alaeze Chineke, kedu ihe kpatara na mụ na ya ma mme ngwa ka anyị hụta ebe ahụ nke ọnwụ adịghị kọrọ Jizọs aka, dịka m na-akpọlite nwanne anyị nwanyị Sista Leticia Odiro from Agbada na-achị ka ọ bịanye anyị nke o ji biri nke o ji. N'ụwa anya n'elu ụwa niile, jenube ka ndị ụwa mara na anya Jehova na-ahụ ha. Anya n'elu ụwa, anya n'elu ụwa.
ka ntaramahụhụ ya ka nke ibe ya. Nkịtị agbaala onye na-akwagide ndị ụlọ ọrụ m emere ka anyị mata na ha si na ọ bụ ndị na-akwagide ọ bụ ndị na-akwagide n'eziokwu. Otu nwoke bụ onye na-ezu ori. Ọ gara ebe na-eme ụlọ akwụkwọ ma onye ahụ a na-akwa bụ nwoke dara ibi. Anyị na-ekwu okwu ya ebe a na ọ bụ nwaanyị nwụrụ, mana akụkọ a na-akọwara anyị na nwoke na-ezu ori na ọ gara ụlọ akwụkwọ na onye a na-akwa bụ nwoke dara ibi, ma onye ahụ a na-akwa bụ nwoke dara ibi. Otu esi eli onye dara ibi bụ adịghị elikọta ya na ibi ya, a na-ebepụta ya iche ka eruru na nke nwoke ebepụtara ibi ya. Na onye ahụ nke na-ezu ori gara ebe na-eme ụlọ akwụkwọ ahụ, ndị bepụtara ibi a were ibi a debe ebe anya na-agaghị ahụ ebe zoro ezo. Mana onye ori a n'ihi na o nwere mmụọ na-eme ka ndị ori na-ezu ori, o wee gawa ebe e busara ọbụna ibi a, ọ gaburu ya, o buru ya tipụ ọsọ, o buru ya tipụ ọsọ wee na be ya. Ọ lụọla nwaanyị, ọ sị nwunye ya, ihe a na-agwa gị kịta, lee anụ a, sie ya ọsịsọ ọsịsọ, enye nri 1 awa tupu m na-alaghachi ka ọ bụrụ na isichawo ọbụna alụ a. Nwaanyị wee na-esi anụ na-enwe aṅụrị dịka na o nwere ụmụ nwaanyị ndị na-enwe akpịrị. Nwaanyị na-esi na-egbere onwe ya egwu, na-egbere onwe ya egwu, na-asị Chineke imeela, Chineke imeela. Nwaanyị sigidere anụ a wee sichaa, lelee nnu. N'ime ilele nnu a, di ya wee bata si Oriakụ m, arụ emeela taa, arụ emeela taa. Nwunye ya wee sị ọ gịnị bụ arụ mere, ebe ọ bụ na ị wetara anụ ka anyị si were na-emeri ụwa anyị, gịnị bụkwa bụ arụ mere taa? Nwoke wee sị ya na mmụọ ya pụgo n'ime ya. Mgbe mmụọ ya laghachikwutere n'ime ya, ya akọrọ gị ihe bụ arụ ahụ mere. E wee nye nwoke 30 minutes. Nwoke wee sị nwunye ya na ya laghachiri azụ n'ebe na-eme ụlọ akwụkwọ ahụ, na ya ejela ihe ya butere bụ anụ lama na-egbu ebe na-eme ụlọ akwụkwọ, na ya amaghị na nwoke na-akwa bụ nwoke dara ibi. N'oge na-ekwuzi ka ndị kpochiri ili na-asị, bịakwanụ ka anyị buru ibi a wee likwuo tupu anyị na-aga izu ike, a na-akwụ ịbọ na ịtọ ịtọ. Nwoke wee sị ọ ga-abụ na ihe a m butere ka ndị a na-akwụrụ ịba ịba. Ka na-ekwu okwu a, okwu wee teba nwoke ntị ka ha na-asị na-ebesakwara ibi a ebe zoro ezo. Kedu anya hụrụ ibi a? Kedu anya hụrụ ibi a? Nwoke wee were ọsọ laba be ya, si nwunye ya na ya amaghịkwa na ọ bụghị alụla ma alụ ehi na-egbu ka mmadụ nwụrụ ka e gburu ebe nwoke ahụ n'ọkwala ili ka ya mere gịnị, ka ya butere ihe a. Nwunye ya wee tie mkpu si na arụ eme, ime ihe ị ga-eme di n'ime ihe ị ga-eme. Ọ sị na ya amaghịkwa. Nwaanyị sị na ya elelego nnu, na ya esichaa na anụ a wee lelee nnu, na ihe ị ga-eme n'onwe gị bụ otu onye lelere nnu n'otu a ka ị ga-esi wee bịa lelekwuo nnu. Ọ bụrụ na ọ bụghị otu a, mara na ụmụnna
ga-agbazuru anyị n'ebe a nwoke wee na-ebe na-asị nwunye ya na-agbaghara ya ụmụnne m na ụmụnna m mgbaghara ọdịnije a ụmụnne m na ụmụnna m ọ bụrụ na anyị nwere nwa okorobịa na ezinụlọ anyị ka na-eto eto ma ọ bụ nwee nwa agbọghọbịa nke na-eto eto anyị ga-agba mbọ mee ka anya ha pụọ ịba n'ihe mmadụ ka mkpụrụ obi onye ahụ wee dị ndụ ka onye nwe anyị ka ọ gọzie anyị n'aha Jizọs. Ọ bụ gị bụ nka nke iso njem ọnụ, ọ bụ gị bụ ọpụta obie, ọ bụ gị bụ isi iyi nke ndụ. Naanị gị bụ chi. Nwa obi gị bụ ekwesịghị ka ọ dịghị chi ọzọ. Ekele dịrị gị. Dịka anyị na-aga n'ihu were ọnọdụ na-achị eze Chineke dị n'otuto, isi n'otuto gị na chi ọzọ agaghị eke ya. Naanị gị ka anyị gara akpa isi ala gị n'ihi na ibe isi nna n'ezie onye chi gị ji ihe. Ekele dịrị gị. Gaa n'ihu n'ọlụ ọma, jidesie ndị gị ike tutu ruo mgbe ihe niile bịara n'ozuzu oke. Ọ bụ gị ka anyị ga-akpa isi ala gị. Anyị kpere kpere n'ịzawo baa n'aha nke Nna, Ọkpara, Amen. Mmụọ Nsọ. Amen. Ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Jehova bụ Chineke anyị dị na mmekọ nke ndị nsọ dịrị anyị niile ugbu a ruo mgbe niile ebighị ebi. Amen. Eluigwe, ihe niile ị ga-eri n'abalị ya onwe nke ga-abụ ihe butere afọ anyị. Anyị ga-erite ndụ, anyị ga-erite arụ isi ike, anyị ga-erite ọdịmma n'ihe ọṅụṅụ. Ekwere ka ndị gị nwoke na-aba n'anya ga-eme ka mmadụ yipụ kama mee ka arụ ara izu oke. Dịka ọtụtụ niile ga-alọchikwute Jizọs bụ onye nwe anyị. Ọra Jizọs aka m. Ezikọta aka ọnụ wee na-anụ ọgụ. Eruberu na-ejikọta aka ọnụ wee na-agba izu wee na-asị na obi a ga-adị ka elu elu. A sị na ibe ga-ebe obi a ya jee ka o mee nkwa Amaka kwụ n'iro ọhụrụ maka obi a. A sị na ọkwụ eche obi a n'ụzọ atachikwa ya. A sị na onye si akwụ mba ahụ n'isi n'obi a na pọmama aba na nke ya. A sị na ọchụ nwa ọkụkọ n'obi a ya nwere ada nwa ọkụkọ ya nwere nwe ọsọ. A sị na obi a ga-adị a ga-amụta ozuzu oke, mụta ozuzu oge, mụta ozuzu ahụ, mụta ozuzu nkwọ. Obi a ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ, maka na akwụna ụlọ ya gbara ọgụ si na windo mapụ onwe bụ ihe mere ngwa afịa. Nwaanyị na-achọ mkpụrụ ka afọ o kwesịghị iyi tatịrara ụra. Ebe anyị na-ekwu okwu ya bụ akpara nkwụtosịa o chọrọ pripe. Ilele gbakwara obi a na-agbakwara nwunye di ya ka iri ilele hapụ igwe obi a wee na-asị na obi a ga-adị onye fụrụ na ụfụrụ mara anya ya bụkwa isi. Onye zụkwa na ụlọ rocha na ụlọ amaghị nri ya bụrụ ọgụgụ ụzọ na mkpuo. Igwe Your Highness isi ngaba ngaba, thank you very much. Inyego m n'authority nye m ọfọ maka na onye nna ya tinyere ori o jikwa ọgba agbawa ụzọ. Ịgwa nna gị ebe ị na-aga ọ gwaghị ihe ị ga-ebu ma iru ebe ahụ. Onye ka m ji bụrụ ụzọ lala ada. Igwe ị makwa na onye ejiri ego ada azụ ọma ọkachie. Onye na-azụ ọma ọkachie bụ onye ji ego. Onye na-ejiri ego na-azụ ọma mgbe ochi maka na ihe a siri aba eme amụọ nwa ọma mma
agụọ ya Clinton amụọ nwa ọjọọ njọ agụọ ya ọbụm na-eju Isi bo, ọmọ onye na-aga.
kwụsị eziokwu n'eze na-ebi ndụ nnachukwu melọda nọ n'ọgbọ onye ndebe ego n'ụka m na-ekwunu ashọp chairman bili onye nwere ịnọ nwere mmadụ onye tigi n'otu mmọnwụ ọgịnịga nwa ndị Igbo na-achị ijebe si m iji awele ịnaba naba si gị iji awele odogwu isi gara kọpụ na-ebu ogichi isi na-akpa na mkpokuru ogichi ọ nabazi n'ọbụ isi gara kọpụ ya na-ebu ogichi tere isi na-aka na kọpụ ogichi ọ nabazi ogiji isi na ngalaka bụlụ ogige ọnama asụmụnem adabụnem nke ha mere dị mma na-agba nke mbụ delight obi adịghị amapụ anya ime ihe eme ọ bụghị usoro ịma agụ egwu ịmagwa edozi egwu anyị were asị gị Chukwu gọzie gị na nke ime wee sị ka anyị kpọlitekwa Agụda sound system Agụda the second the blessed Agụda the second ọ ga-adịrị gị mma gị na ndị otu egwu gị anyị makwa na ndị okenye nọ anyị ga-enyekwa ndị okenye ohere maka ọ bụrụ na onye na ndị okenye ohere ọkụkọ fuo echi ọ bụrụkwa fọtụ ha ọ bụrụkwa dị
Amara. Kale na chiruza. Wani ruabo. Good morning. Mommy, can I give There, one. All right. Abi komen ko Haneze mara fagi na onye ebu. Okay. Wa Haneze afagi. Aha m bụ Deaconess Fidelia Ifeanyi Chukwu Nwafọ. Ọ ga-adị gị na mma o. Biko gwana anyị ife mara unu ji gbakọta ebe a tata n'ụbọchị tata na ọtụtụ arrangement ya na-esi nri ya niile unu na-esi. Ihe mere anyị ji gbakọta ebe a taa maka ofu memba anyị nwụrụ ụmụọmị anyị Messi Okefi. And nwaanyị ahụ ọ nwunye nna m ka ọ nwunye nna m. Na mbara m akasi unu obi sị ka unu hafụ ebe akwa dịka ndị na-enwere olileanya
n'ịma na igwe niile na-eje n'ụzọ ọ ga-adị na mma. Biko gwana ọha na eze nwantịntị oge ka oge o biri ndụ oge ọ dị ndụ ka ọ bụkwa ezigbo mmadụ ka o si bie ndụ ya. Ọ bụkwa ezigbo mmadụ, onwe onye nọ n'ụwa ahụghị ezigbo mmadụ, onwekwara onye nọ n'ụwa na-enweghị ntụpọ. Mana since o ji wee bata Christ Apostolic Church wụrụ memba anyị, ahụtara m ihe dị mma n'ime ndụ ya karịa hụta okwukwe, hụtakwa ntụkwasị obi n'ebe Chineke nọ n'ebe ọ nọ bifo wee banye na ọrịa nke anyị na-ejekwe na-enetekwe ndị chọọchị na-eje enetie mụ na onwe mpesi na nchi Enugwu nata na-agakwa n'etie wee begidezi wee ruo n'ụdị a. Onwe ihe ọzọ anyị ga-eme, onwe ga-ejesi Chineke nwanyị anyị nwere ndidi ọ si gba ọ dị mma ma ọ dị njọ anyị na-enye Chineke ekele. Ekene anyị ya ka anyị na-arịọ Chineke ka o mere ezinụlọ ma ha mesa mmemme anyị na-eche ka ezinụlọ a na-ahụta afta ha nichara mama ha wụ a na-atụ inu si azụ onye ahụ kakwara ihu ya mma nya azụ ya kakwara ihu ya mma n'ebe ụmụ ya nọ. Ọpụpụ na mbata ha mgbagharị a niile mostly Chijioke a parịa lee ya ọrịa nya Chineke nya mepekweri ya ụzọ, nya mee ka ọ hụta ihe Chineke, nya mee ka ọ mara Chineke karịa ka ọ ma bịa na mbụ. Ekene ya ọ na-afa na-etugo etu enwekwa afọ ya na-etu m iche ahụhụ mọmie n'Ike distrikti maka ihe nnukwu ka si bịa na-abakpa ka anyị na-ekpe mọmie n'Ike distrikti. Ekene ya wee na-asị na mbọ niile unu na-agba na mmemme na njem niile unu na-eje ya na Jehova ga-akwụghachi unu mmajikwu mmaji n'aha Jizọs. Ekene ya okay. Sorry, on va en bas là-bas. On va les dire, qui a fatigué, on a comme oh, do possible. Go back.
my view, like I can't have okay, you walk here. Okay, Logi. Oh, yeah, make it wine. Maybe. Yesterday, got it. Who go back? I can't. For the guy made it. Oh, no, go back. For the guy made it. Yeah, Mama Taka, Inshallah.
Berike Guji n'aka Okefi, Igwe Okefi, emuru izu oke mmụọ ọ dọrọ mma ebe anyị na-eje ọ ya dịkwuru na mma azụ ya aka ya ihu mma n'aha Jizọs Chukwu mere ihe iji kwere ụka ọfụma Kraịst ya anabata n'aha Tobi oku, how do you have? Oh, I had it go for.
nobody go. Please, please, please. I want to go now. Go when you can eat. I'm back here. I'm back. Nobody go. Nobody go. Also go. Also go. Also go. Also go. I think we can go down now, Jesus. The children are yes, you do not have a gun or say so. I do not. You put it back. You did not have a gun. Yes. I got a sentence. When I do what the Christ Apostolic Church, I got to say something. Just like this. Why over? Why over? No. Why CSC? Why on CSC? Ago. CSC na da ko. Lẹ́ka yìí ní fọmọ abọ́wọ̀ kirikiri. Bandigi ume. Pàṣẹ ṣíṣe kìí ike. Pàṣẹ ike. Ṣíṣe gánà yá. Jesus Christ. Chineke nke n'igwe anyị na-ekele gị n'ihi na naanị gị bụ Chineke onye kere eluigwe n'ụwa tupu eke ụwa ịma na n'ụbọchị taa ka a ga-adọba arụ mama anyị bụ Deaconess Nwadimkpa Okefi na ịga zụlike chere mgbe ahụ opi ike ga-ada onye nwe anyị Chineke nke eluigwe anyị na-arara ihe ọbụla nke anyị gaji ime wee nyefee gị n'aka onye nwe anyị were si ọnọdụ n'aha Jizọs Kraịst aha gị ga-abụ ihe ebudoro elu ngọzi ga-abụrụ ndị nke gị nke ga-abụ na mkpụrụ obi ọbụla ndị bịara ebe na ndị si ebe dị nso na ebe dị anya na a ga-emecha mmemme ha wee laruo n'udo na-enweghị nsogbu ọbụla Jehova ka ọ dị otu a n'aha Jizọs Kraịst dịka eji dọbara ụmama Jehova nke eluigwe ka ọ bụrụ ebe oge a na obi ike na ya wee bilie n'ike na ebube izute Jizọs Kraịst na mgbe ikpeazụ ahụ ka ọ dị otu a ka anyị rịọrọ site baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. right. Check on that, check on that. Thank you. Mechana gina kare. Dibru wota wako kugini siri. Nige su kawo. Ayi na nige kare. No wachita. Ntaki jama mewo. Ayi na tunu bin mama. Nige siri yoga. Tana me ona baba hiro wa na nige kare. Awu ya nige buruji. Ayi na sene ekele no tuto na so pra pro tele. Onye wa ni kai malitewo. Chineke kusuri na ndia. No fufa no wachita pra me no ga. Onye wa ki ihe ni ile ka je be ka no chucho bi. Ayi na kusuri ni ko na bi wacha. Ayi na kusuri ni ka ni na ko chucho. Ayi na kusuri ni ka ni na ka la mo. Ki ta ta ki jo. Ayi ka ni na ba ni na ha chiso. When I put a little bit of water, now I think I'm going to gymnastics to second.
abịa kasị ọ n'aha nke m na nke ọbara nke mmụọ nsọ ekpere ka onye nwere akwụkwọ nsọ n'akwụkwọ Mkpughe isi 22 bido n'amaokwu nke 10 ruo na nke 12. O wee sị m, akara okwu niile nke amụma nke akwụkwọ a akara, n'ihi na n'oge ahụ dị nso onye na-eme ajọ omume ya ma ajọ omume gaa n'iru, onye rụgbara unyi ka eme ka o rie unyi gaa n'iru, onye ezi omume ya ma ezi omume gaa n'iru, onye dịkwa nsọ ka edo ya nsọ gaa n'iru. Nke 12, leanụ ma bịa ọsọ ọsọ, ụgwọ ọrụ m dịkwa n'aka m, ihe ga-achọ onye ọbụla dịka ọrụ ya si dị. Praise the Lord. Praise the Lord. Anyị na-ekele mmadụ niile, na-ekele ndị chọọchị ndị bịa nne nwunye anyị na-esi Okefi. Ọ bụ nwunye Igwe Ọhazichie the first of Ojiriboba, bụ Igwe late Igwe Rafael Nze Okefi. Anyị na-enye abụọ dị ọfụma, anyị na-abụbụ ọfụma, biri ọfụma. Ọ mụtara anyị ụmụ, o nwere ụmụ ji anyị ma ụmụ nwoke ma ụmụ nwanyị. Anyị na ndị nkwere dị na mma. Anyị gọrọ ọgọ ọfụma. Onye bụ papa ya wụ bedị, ọ nọ ọnọdụ ka igwe ndị nkwere ana ọcha. So anyị na-emere nke ọma. Nkwa mgbe papa ya jere, mgbe mama ya jere, anyị niile wụ ndị obodo a na igwe. Mgbe ọ nọ, anyị bịara ụlọ akwụ ya bịa nke ọma. Ndị nkwere mana anyị bịara ụlọ akwụ ya na anyị na-anụ ada ha nwaanyị. So anyị na-emere ọfụma. Gbakọrọ mgbe o jere Jesa Anglican Church mese wee bata na Apostolic Church wee so ha na-ekpe. Anyị mana ọ na-ekpe ebe ahụ. Anyị na-anọrọ nke ọma, na-asị ka Chineke gozie anyị n'afọ Jizọs. Amen. ya ga-ekwunye site na ezinụlọ ahụ ebe a mụrụ mama anyị ndị kwere. Ọ bụrụ na ọ dịghị, we are going to nothing. N'egbu oge ọbụla biko ka a ghara isi na kpọkere mmadụ. Onye kwesịrị ikwu okwu na-eme anya ọbụla ọka rutebe. Ebe a mụrụ m asị bụ na obodo a na-akpọ ịbịa n'Oji River, o nwere taụn ka a na-akpọ Inyi. Ịbịa n'Inyi ahụ, ha dị 9 villages. N'ime 9 villages ahụ, obodo nke ya bụ Nkwere. Abịa n'ime Nkwere ahụ, enwere village na-abụ nke izizi bụ Ngwuruman, nke ọzọ bụ Anịọcha. A mụrụ ya n'obodo Anịọcha n'ime famili a na-akpọ ụmụ Enugu na Ngwurube Chief late Chief Obedi Okechukwu. Abịa na famili a ọ bịara ji Nze Okefi, ndị a bụ mba ukwu. Nze Okefi gbara ezigbo mbọ, and ịgba mbọ ya niile mere ka Oji River dịrị taa. Then onye kwuru nna anyị akarịa nne, ọya mere na ndị Ọchọngolori anaghị Nnamani ha na-abụ wee dị n'udo. O nwere ebe aya meketa enyi nwoke ewee kọmuniketi ewuji ọbara. Nze Okefi wee tụnyere ya arụ. Then arụ ahụ ọ tụnyere ya, nwa ya nwoke a na-akpọ Rafael wee decide ya na ọ ga-anụ nwaanyị na famili ahụ na ije ha dị ya mma. O wee nata Mesia, and n'aha Jizọs Kraịst ihe gara nke ọma na asị wee mee nke ọma, mụtakwa ụmụ na ụmụ ya. So mụnwa Mesia bụ mama ya bụ nwa nke izizi n'ime ndị a amụrụ be anyị. Mụnwa kwa bụ nwaanyị nke bụ amụkwara mụnwa. Then anyị cha nọrọ n'udo. Amara m Nze Okefi dịka onye na-eme nke ọma. Emechiziri ihe niile, ọnwụ wee sepụ ezie mmadụ.
setụbezie mmadụ wee ruzie na tọn anyị. Eji m ohere a na-eme ka ndị be Okefi, divided shall fail and united shall stand. Onye ọbụla baa n'ụlọ chịkọba ya dịka anyị chịkọba anyị, ka ntọrọmana nna unu tọrọ wee nwee ike gaa n'iru. Sọpụrụ ibu ibu unu, gbaghara na ibu unu njehie unu niile. Naanị ha ka a chọrọ n'aka Kraịst site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ntọmji mama anyị, nwunye di mama net Deaconess Mercy Okefi, o nwere ihe unu nwere ukwu kedu ndị ga-abịa kwuo maka otu ha na mama anyị ji bie ndụ ha n'obodo na so ka abịa kọwapụta ka anyị na mama anyị si wee jee ozi mgbe ọ dị njọ. Anyị na-ekele Chineke n'isi mama anyị n'ihi na mama anyị bụ onye gbara ọsọ a nke ọma n'ime CAC Christ Apostolic Church Ojizo. Amara ya ma dịka ezinne nke na-agara Chineke ozi nke ọma. Anyị na-asị ka Chineke lara mkpụrụ obi nwaanyị a dịka o kwesịrị n'aha Jizọs. Amen. Ụmụ Chineke, praise the Lord. Isi ụmụ Chineke ya wụna ndị chọọchị dị praise God. Ụmụ Chineke, praise the Lord. Ịma na ibere ebe a taa, praise the Lord. Ile anya ga ahụ na ana m abata n'ọnụ ụzọ hụ ebe edere 80 something years. Bịa nke ugbu a hụ 70 something years. Ịma na ịbụ nwa Chineke, praise the Lord. Ọ bụrụ mgbe mbụ a ga-asị ka a ga ebe a ga-alụta nwaanyị na ha na-anọ ọdụ na ha na-abụ ndị na-aka nka, na-etufughị mgbe ị ga-ahụ na ihe ugbu a na-eme anyị na-eme ya ka anyị mee ya ka 4 o'clock ghara ịkụnahụ anyị ma 5 gasị na ọ bụ ndị chọọchị. Ị ga-asịkwa na ọnwụ ndị butere ya ihe eji bute ya 2 o'clock. Otu ọ bụla o si dị 2 o'clock anyị agbasa ndị protest. Amen. Biko mama anyị onye gbara 73 years, achọrọ m ka mmadụ niile kwụrụ ọtọ kwanyere ya ugwu kwụrụ ọtọ. Ịma na ịbịara mmemme a kwanyere ya ugwu kwụrụ ọtọ. Anyị na-akara mama anyị chọọchị, ndị ụlọ ya ka na-eme ụzụ. Ama mgbe ị ga-asịkwa na akara ya ụka, ị ga-asị na mgbe a na-akara ya ụka na ị na-eme ụzụ. Mụnwa na-ekwu okwu ga-agba 3,000 years. Ama m ihe gị nwa chọrọ ka ịgba kwa 73 years gaa nwụọ. Hello, mụnwa na-ekwu okwu ga-agba 4,000 years. Ele ya ndị ozi n'ụlọ gị ga-edowe akwa, because ihu m niile na akụkọ ahụ m niile ga-agba ma ahụ beta. Ihe m chọrọ ka ime ugbu a bụ na ị ga-akwa aka ụzọ abụọ. Afọ ole ahụ ị dị ugbu a, ịma na ị chọrọ ka ebe n'ahụ mma anyị na age, ị ga-akụta ya n'aka. Ọtọ wila ọ gasị na a larụrụ m hụ na mama anyị dị 73 years kama a kụrụ m aka m kụrụ m na m ga-agbafe 73 years. Ndị ga-agbafe 73 years tie amen. Elekọrọ n'ọnwụ dị mma. Dịka m kwuru na m ga-agbapụ 5,000 years. Ịkpọ aka nwayọọ gaa mara na ị ga-aka nka na-anyụ ushi n'ụlọ, na-anyụ mamịrị n'ụlọ. Ịkwụsị aka ike gaa mara na ị ga-aka nka, anya ga-emepe, ị gaghị anyụ mamịrị n'ụlọ, ị gaghị anyụ ushi n'ụlọ, n'ihi na ọ bụ ihe ị kụtara n'aka. Aga m na-agụ ya, ị ga-akwụ aka ha many years ị dị ugbu ime na ị chọrọ ka ị gbafee 73 years. Ngwa kụrụ ya n'aka, 1 2 go, kụrụ ya n'aka. Ime na ị chọrọ ka ị gbafee 73 years, kụrụ ya n'aka. Anaghị akụ ya aka agaghị, ịkụ ya aka agaghị, ị ga-aka nka bụta ị gara anyụ ushi na mamịrị n'ụlọ. Ịkwụsie ya ike, ị ga-aka nka, kasie nke ike. Ụmụ ọnwụ ndị na-aka n'aka ebere m ego 5 years. From how many years is it? 10 years, 20 years, 30 years. You can't go around 30 years. You can't go around there. 40 years, 50 years, 5 years, 7 years, 90 years, 100. It
you okay, don't feel my man, you 100, 200, 300, 400, 500, equivalent 1,000. Now, 2,000. Now, 3,000, 4,000, 5,000. Cherozola. Ofuwa is no zola. Naga about 4,000. Naga this is a monkey. How much you make a praise the Lord? Yes. Narado. In the name of Kuraka, Gaga for 73 years in the name of Jesus. Abu you put Ragadana go be friend to be pregnant. I am Masawala. No water Kuraka. Unaga about 73 years in the name of Jesus. All again, we don't have 73 years. I go on a year too. In the name of Jesus. Mexicanike, I'm like about 70. Never post and never post. You post and they for the need at the no film. In a month, 2,000, 3,000, 4,000. After more, Mamazia. Hanelemania, for the neighbor, after so than pen. Jordan pocket. Cacique or Jordan a fair free. Asrum pocket pen, never name Jordan pen with pocket. Acid pocket, Abby pen, Jordan pen. Mosiso, pen of the family. Yeah, you know what you're doing. And then what you know, we have the way we're doing. I am begging and I am a man. Now 73 years. You know, so long me, I my buffet 73 years. Below the bubble, below talk and better. Stand up wherever you are, below talk. Amen, nature for 73 years. And I say, put chicken in the name of Jesus. Ask me, even if I get a movie in the name of Jesus. I'm a topic, I get a movie in the name of Jesus. In the name of Jesus. I need you go and now, but I got 73 years. Now, 73 years are the animal. Oh, God, in the name of Jesus. Holy Ghost. And you know what? Holy Ghost. Mother of Sophia, Holy Ghost. Mother of Sophia, Holy Ghost. And I got a room one. I need a new room one. Mother New York, amen. I need a new room one. I need a new room one. In the name of Jesus. Jesus, bonne wine. We let 2,200 naira get that in here. Nigga about 73 years. Then you need to have a chicken. Moses guy by also. And the million in Banagma for 73 years. I made about 73, but more I got for 73 years. Gave you Ganagma for 73 years. Agma got for 73 years. Momo get with me Billy, or Gabum Bembara 1,000 plus. Or Gabum Bembara 73. At least or Gabu 120 years. Or Gabu 130 years. Or Gabu 140 years. I want to 73. I come about 73. Onion by Lily, watching by about 130 years. And I'm not on that in my. I got him about 73 years. I'm my buffet. Oh, sorry, my sorry. He got a boom like early age. Oh, Momo, get the room, Momo. The room, Momo. Homo, Momo. Oh, Momo, my homo. Oh, Momo, my homo. The brother said, hey, no. Oh, Momo. I stand there in a labeke. I stand there in a lishoji. I stand there in Oboda. Only the men come in the name of Jesus. Ebobule no koro Jesus aga.
Put your hands together for Jesus. And I'm not going to Jesus. Hallelujah. Mepe na kuko program gaiji. Abu kembo 34. Aba geji no ku Chineke. Ku Chineke. Abu kuipota. Orumi yesa janjan. Abuta ni tekeya. Ebene kumanu kanda kanda. Ebene kibasu. Mamaji rana no. Mangala nuwaza. Ugina baby welcome so Rodney Mackie. Amen. Ebe nubua. Babo de eja no ku Chineke. Stay no 9. The Bishop of Christ Apostolic Church Ojizo. Obunesia. The president. Eko putaria. Mananihi. Lampo nyem. Nihi na obunyem. I have the authority to introduce my father in the Lord in the person of Pastor, the zonal superintendent of Christ Apostolic Church Ojizo. Pastor Anya Carlo. Oran Jesus Aka. Jesus Aka. One more. Oran Jesus Aka. Omu Chineke, praise the Lord. Konya wa ngozi egi na aha Jesus. O nwere onye m na-achọ. Ọ bụrụ na m hụ ya anyị aga n'ihu. Onye m na-achọ bụ onye gara wedding na-anụghị okwu Chukwu. Oge ka m gbuo ya nkụnkụ. Onye mara na ya agaala burial ọ nụghị okwu Chukwu. Onye mara na ya garuru burial ebe ndị chọọchị na-eli mmadụ ọ nụghị okwu Chukwu. Onye ahụ pụta. Onye mara na ya gara burial ebe ndị chọọchị na-eli mmadụ ọnụghị okwu Chineke. Onwe onye gwara ya okwu Chineke. Pastọ n'ebe ahụ ekwu okwu Chineke. Ndị ozi n'ebe ahụ ekwu okwu Chineke. Onye ahụ pụta abịa nara mma ike asị ọ bụ mụnwa bụ onye ahụ. Na ị gara ebe ndị chọọchị na-eli mmadụ ịnụghị okwu Chukwu. Ụmụ Chineke, praise the Lord. Bilie ọtọ ebe ọ bụla nọ. Bilie ọtọ ebe ọ bụla nọ. Ihe anyị bịara bụ church service ịkwanyere mmanya ugwu. Ebe a na-ebịara church service ịkwanyere mmanya ugwu. Asị bilie ọtọ gị nọrọ ọdụ. Ọbụkwa mmanya gị na-elewu. Naanị ihe ị ga-emere tinye n'ala ugbu a nye dị rest laa. Chineke gọzie gị ebe ọ bụla nọ n'aha Jizọs. Asịrị m ndị na-ekwe emem Chineke gọzie gị n'aha Jizọs. Ọ bụrụ na ị nụrụ okwu Chukwu n'obodo a, na o nwere pastọ kwuru okwu Chukwu n'obodo a, naanị ihe mmadụ si na m jụọ gị gịnị ka iji ya mee? Ọ bụrụ na ị gara burial ebe ọzọ ịnụ pastọ kwuru okwu Chukwu, ihe mmadụ si na m jụọ gị gịnị ka iji okwu Chukwu ahụ mee? Ị ga-ala n'ụlọ gị ugbu a. Ọ bụ na sịla ị ga-alarụ n'ebe ibi were okwu Chukwu ahụ ị nụrụ n'ọbụbeghị were emee. Okwu Chukwu ahụ ụkọchukwu gwara gị ihe mmanya si na m chetara gị taa na ọ ka dịkwa ire na ọ bụ okwu Chineke na-agbanwe agbanwe na gị were etinye n'ọrụ. Na ọ bụrụ na ị were ya gaa njem na ọ ga-adịrị gị na mma. Ndị ọ ga-adịrị mma kwe amen. Ele ndị ezinụlọ a, ndị ezinụlọ a niile pụta. Ndị ezinụlọ a niile ga-achị ike. Yes, ọ bụ sọsọ ụlọ ahụ ndị uniform nkwa ndị ọzọ yini. Ndị ezinụlọ a niile ga-achị ike. Ọ ga-awụ na m anaghị asụ achị. Ọ dịkwa gị ga-anara m ya asụrụ ndị bụ na-achị. Ndị ezinụlọ a niile ga-asị ike. Aka na-atụ ha aka. Ọ bụ ma ekpere na-adị gị ma anyị ga-ekpegasị gị ekpere taa ga-agafe 73 years.
kwuru okwu ndị chọọchị nọrọ ọdụ na-elega anya n'ihu nwoke kwuru okwu buru ibu ebe a mụrụ mama bịa gbaa ama ya si na ịdị n'otu onye mejọrọ gbaghara ịmaghị m nwere ike nkwuchi ugwu ma were aka ntị kpụọ gị ma iwe obi mgbaghara ọ ya wobesule onye mejọrọ gbaghara o nweghị ebe a lụrụ nwaanyị ruo ofu nwaanyị ndo dị ọfụ ebe a lụrụ nwaanyị abụọ o nweghị ebe a lụrụ ofu nwaanyị abụọ atọ anọ ise isii asaa asatọ itoolu iri nke a bụ ọnụ ụzọ ụlọ iri nwoke a ga-enwe ụkwụ iri ndị na-abata n'ụlọ ahụ enwe ụkwụ iri ụmụntakịrị abụla ma n'ụlọ ahụ enwe ụkwụ iri ịhụra ka ọ dịzi anyị gaji ikpere na ekpere na ekpere na-agbaghara ha na-amụ nwa atụmụta onwe ha onye ga-anọchisi mama ekpebiri m ịnọchi mama n'ihi Chineke ekpebiri na aga m anọ ọdụ karịa mama aga m enwe ndidi mama nwere ọ bụ eziokwu na onwe ebe a na-agba ama asị na onye nwụrụ anwụ na ọ dara iwu ahụtụbeghị m karịkwa ofu ebe ka m hụrụ onye nwụrụ anwụ dara iwu nwanne ya nwoke si ndị nwụrụ anwụ nwanne m nwoke bụ ogbu mmadụ lee ya na-abịa ebe kwụ mgbakwa ọsọ ma ọ ka ọ ga-egbu nwa onye Chineke egwuregwu so ofu ebe ka m nụrụ onye nwụrụ anwụ dara iwu ebe ọ bụla mmadụ nwụrụ onye arụrụ ala bụcha ga-eli ụmụ ya niile gasị anyị ga-eji ikpere unu ekpere anyị na-ekpere unu ugbu a bụ na unu ga-adị ndụ ogologo anụmanụ nakwa aga chọọchị unu ga-adị ndụ ogologo ihe ọ bụla ga-abụ nwụchi ọnwụ n'ezinụlọ a ọ gaghị enwe isi ama m n'ezinụlọ a na-ekwe anya m sị ọ gaghị enwe isi ikwu okwu iru anụ ya ndị iru anụ ihe nye gị ohere a sị m gị onye ọbụla ga-atụ n'aka ya lachiri ya in the name of Jesus ihe ọbụla ga-eyiri awụrụ nwaanyị a ịchụ n'ọsọ ihe ọbụla ga-eyiri ihu nwaanyị a mere ihe ọbụla egwu mmadụ niile mere obere ya sịrị Holy Ghost ịgakọta ya sị gị na ya hụrụ mama na ya hụrụ ya ebe a na ọnwụbeghị na ịbịa mara otu a chọọchị asịrị Holy Ghost in the name of Jesus Chineke mkpusi ọ bụ na ị gbaghara Kraịst agaraghị bịa asịrị m n'ezinụlọ a mmụọ mgbaghara kụnyere ime in the name of Jesus unu agaghị anwụchi ọnwụ baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ mgbe ọ bụ onyinye anyị ga-eji wee kwagide ezinụlọ a Ibo onye dị mma, Ibo onye dị mma, ọkwa gị nyere anyị Jizọs onye dị mma. Ibo onye dị mma, Chineke m Ibo onye dị mma, onye nyere anyị Jizọs onye dị mma Chineke. Papa me, anya n'elu ụwa me. Chineke ma Jehova anya n'elu ụwa ebube na-eche ndụ m o Jizọs onye na-eme mma kụwara ya ka mara mma kụwara ya ka mara mma kụwara Chimaka mara mma ye kụwara ya ka mara mma aka mara mma aka mara mma ka ị ga-akụrụ Chineke ma aka mara mma ka ị ga-akụrụ Chineke ma mama kụwara ya ka mara mma papa kụwara ya ka mara mma sista kụwara ya ka mara mma mama kụwara ya ka mara mma abame abame abafada abo sisoma na mekporoma abafada ngwa kụwara abama oya kụwara ma abafada
Oya bawara ma bamae. Oya bawara ma bapada. Oya bawara ma bamae. Oya bawara ma bapada. Oya bawara ma bamae. Oya bawara ma bapada. Imana de
In our church, thank you very much. My mother and I, because here, boy, actually, couldn't hear Winaka, Noji. Deaconess, who can have me, and the Tineria, Noji. Yes, yes. Ọka mụ ya na-eche n'ụzọ ndị zon na-abịa ka ha banyekwuo nke ha nwa ndị chọọchị tiere Chineke haleluya jidesie ya ike unu were ya na-edota ọjị ya sikwa n'ike geti ya na bankọ na-agụ agụ ihe ego ndị chọọchị very well kelee ha. Praise the Lord. Praise the living God. Biko na ana m ekene ndị chọọchị CAC Christ Apostolic Church Ojizo ebe my late mother Miss Lolo Messi Nwadimkpa Okefi ebe ahụ ka ọ na-aka ụka ọ dịrị izi ha wee hapụ na be ha since morning notwithstanding the delays by the people in the mortuary still ha nọ wee nwee ndidi wee rue n'oge a na-asị ka Chineke onye pụrụ ime ihe niile onye na-enye ndụ n'elu ndụ ka o goziere ha especially our able daddy Bishop of Ojori Bazo. Daddy ana m akwanyere ugwu ekele n'okwu pụrụ iche ụzọ gị niile ga-abụ mmiri mmiri ọ gaghị abụ mkpụ n'aha Jizọs. Ana m ekelekwa ndị sicha n'ebe dị iche iche n'ihi na Masquerade Okefi bụ onye a maara ama na CAC nationwide ọ bụrụ n'Enugu steeti all Nigeria general. So na Masquerade Okefi abụrụ onye a na-ebecha n'akụkụ o nwere onye amarọ onye bụ Masquerade Okefi both the pretendant national pretendant CAC maka Masquerade Okefi ọ bụ onye ọ bụ because he is the Bible competitioners nationwide. Onye anwa kpatara eji wee gụọ ya nwaanyị okwukwe so na ọ dị akụja n'ihe ọbụla gbasara CAC. So n'onye anwa ka ha ji wee bịa kwanyere ya ugwu wee na-asị ka Chineke gozie unu niile ụkwụ unu ji bịa ka unu ga-eji wee na o nweghị ihe mere arụ ọbụla ga-ezi onye ọbụla ma ụmụnne ndị nne families and well wishers. Ana m asị ka Chineke gozie unu niile ndị bịara ịnọnyere anyị n'ọnọdụ a udo nke Chineke onye pụrụ ime ihe niile dịnyere mmadụ niile amen. Biko ndị ọ dị n'aka iburu arụ mama kawasi ebe a ga-enye ya. na boso boha onye bishikwa ọnụ maka do ngurili onye kredi ka n'ụwa su niile nke ndị agha anyị na-edi ya nsọ ebe
ọrụ nke nwa gị Deaconess Okefi ga-anọ ga-esuru ike tutu ruo mgbe ike ga-ada n'obi na-edube anyị ga-edo ya asọ na-ekwubi okwu dịka ife ọbụla nke onye iro ga-adịghị n'ime ebube nke gị jọba ka ị ga-eji wee kpuchite na nke gị jọba ga-abụ ụba gaa n'aha nke nna nke ọkpara nke mmụọ nsọ. Though he die, yet he shall live, and whosoever lives and believes in me shall never die. Let him not your heart be troubled. Believe in God, believe also in me. My Father's house are many mansions. If it were not so, I would have told you that I go to prepare a place for you. I know that my Redeemer lives, and that he shall stand at the latter day upon the earth. And though after my skin once destroy this body, yet in my flesh I shall see God, whom I shall see for myself, and my eyes shall behold, and not another. For we brought nothing into this world, and it is certain we shall carry nothing out. The Lord gave, and the Lord has taken away. Blessed be his name. Amen. Man that is born of a woman is of few days. And you know, just to do up many places like in his wise providences to take out of this world the soul of our deceased Deaconess Okefi, we therefore commit her body to the ground, earth to earth, ash to ashes, dust to dust. It's okay. Sure and certain of hope of resurrection in the last day, and the life of at whose second coming in glorious majesty to judge the world. The earth and the sea shall give up their dead, and the corruptible bodies of those who sleep in him shall be changed, and made like unto his own glorious body, according to the mighty working whereby he is able to subdue all things unto himself. I heard a voice saying, "Right, blessed are the dead who died in the Lord, says the Spirit, for their works shall follow them." Onye bi n'eluigwe nke atọ anyị kere gị ebu Chineke n'ezie. Ebe a bụrụ ebe obibi wee nye arụ a ruo mgbe obi ike ga-ada. Nke ọchịchịrị na ihe ọ bụla ga-ebili ije ozi site n'ogige a ka eluigwe laa ya n'iyi. Amara gị baa ụba. In Jesus' name. What's come? I'm not able to do that. Mama Sky, bye bye. Yashuela Alaba Mboji Manalo Ibi
Maybe Abagua, I know I'm Nana. I know the Light International Gospel Band. The Light International Gospel Band is a friend and a brother from a different mother. Indeed, all you to be mark. Performance Musicians Employees Entertainment of Nigeria, or Geneva chapter. On the Nahumakebunamu. When I see the light, Ishikanka, Yachapa. I don't get a good. I don't get a good. Oya 1 year mecha Abunike Maganisi Tocha. Obebulu Agodi Ichibia Negichi. I go to know. Yes. A time I'm not going to know yet. Okay, I don't know a word. No trouble goes to. I don't know. Ulu so is mortuary. Down Peri, as I am. Baluarengo Jamiana. Ulu so is mortuary. Wega Peri. Where's Peri? Marega Beva Renata. I went as okay, Okefi. Obakaria. I could tell you, Chief Johnny Solomon. Okay, Chief Johnny Solomon. On a hair room, you boy, don't know what I was speaking. Chief Johnny Solomon. I never forget I master my teacher. Yes, because I like a video. I like making a more lawful in a video. I like the digital international coverage. The digital international coverage. See from Enugu. One of his title music as a vocalist. The very, very terrible, crucial, and the talented. Everyone, all the world wide. Babu Mana Net, Bana Radio, Babenide, Abachanga Guria. Okay, what an egu and I call a radio more. Oh, yeah, Kuru Bumakat, Mo, no better than an artist. Oh, boy, yeah, Kuru Bumakandibo, Ebana Zolo, Etaya, Epotan. Oh, boy, yeah, Kuru Kamayara. Bibu Box. I was going I'm not the Christmas. I go down. But I'm not here. I can let you go, man. Maybe the mic. I'll just say, yes. You need I got here. I want to see. Now, 8 years ago, Sunani. As soon as I know, Uluga Pado cannot pay Ulugano. Can we receive? Nedariti Ayakano. Uluga Mexicano be Messiote.
Thank you.
Chabon Obi, anyị bụ nwaanyị na-achaza nwaanyị si obodo oyibo wee kpọrọta China. Anyị bụ ebule anyị bụ China woman. Oso Reverend ịbara akwa ebe na anyị ekele ha bụ mmanya, ha bụ mọtụ, ha bụ bịa, ha chichi bụkworo ebe jimara ụmụ agbara a na-etinye abacha. Asị ka Chineke gozie unu n'afọ Jizọs. Yes, Lord.
Masquerade Okefi. I want to even eat it. Mbaji wee pele gborobi alalo nwata nwoke para mbaji pakala akụkụ pasakato mbia si Chineke ọgụ obere na nwunye na-eso mpa o wee jide fọ bọtụrụ bia chere fiaka enye mgbuo ebo eji lọọ ọbịa ya bụrụ isi nwata nwoke ọma na ndị agụ mmagụ esekwuru mbaji o debere n'akụkụ onye ka ọhụụ gara bịa paliri katọn bịa lawa lalerubi lahali ihe mere na mmechi nwunye iwere ojuo papa Ngozi kere mbaji ejere uke gara ụlọ akwa mmịa niile ọ ṅụrụ fụọla anya ọ bụrụ nsọ n'ata abịa ike agụla n'echichi ka mmemme MC wee jide oche niile nọ ebe ahụ na-akwatu ọga nnụ ka ị achọ nkịtị ọga gịnị ka ị na-achọ nkịtị ọ tọrọ ya ọdụdụ ụwa nwawa akwa ma ụwa ojobi ọgịrị ọsọ na ya anya ruru lekwa nwunye mere isi abọpị na mbajile ya enyere ka ya ndị sara kanya ma aṅụ mmịa ndị agụ mma agụ sere mbaji laa na ya alaftere kwabi abụ m udulọrọ dọkụmentị Mudu lọrọ ibi ya bụ ile aṅụ mmiri ọ bụrụ enyere mbaji zọdị ọkpa na ịma ihe eme maka na ndị agụ mma agụ sekwari ịbịa jụọ m ese agwa ngụ na enwere mpa maka anyị eke maka anyị ọ mmiri na chọọchị ọmadụ na-abịa chọọchị na-ekwere ọzụzụ
igwe ụgbọ ala bọcha ụdọ alaka ewere mmiri mebi ọgwụ idisara dịka ọ bụkwara ka na gwara m ọgwụ ihe wesi pai chika ma niile kama emeke si ala m na-ekene ọnọdụ pụrụ iche
Bye-bye. Bye-bye. Baba,
Ana siga ne kunu gene mo. Ana ke chamo kachala chode mi. Nene chamani mwele oga bale. Eke beke ne subo ni mo. Ana modo kache na chi. Okulo kani bede anu pale. Yes amoga. Ana mama ni adini mundo. Oyi se kele m gị o? Biko mee lụka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Ogbuefi Comrade Victor Ozena. Ọ ga-adị gị na mma o. Biko gbara ọha na eze ife gbasara gị n'ezinụlọ a iji wee nọrọ ebe a tata. Ihe gbasara m n'ezinụlọ a bụ na nna abụ m onye ụmụ Enugu achara ebe mmasị Okefi si wee pụta. Ọ nwanne m nwaanyị so na ọmụma na nna onye na-arụzi polidọta na-asị mụrụ uchu nwa mụna na mbiri maka na onye na-anụ uchu nwa kọrọ na nwa. Ekele m gị o. Anyị fụrụ mbụ unu na-agbara mmemme a sinsi wee sị na unu zuru ka eme na-asị unu dịka onyere ọ ga-adị na mma n'aha Jizọs. Gwara anyị ka obi dị gị na mmemme a ka o si wee gaa. Honestly speaking, I'm impressed. Obi aṅụrị juru m afọ maka na ọnwa ka esi wee chee ka o si wee gaa. Obi n'igwe dị ebube onye mere eluigwe wee nyere okenye aka na-ete aka niile nsogbu. Ọ bụ ewụna na ya na-eme na-aga ọfụma ọfụma maka o nwere ebe o yi eme ome ọgbaghara ada mana Nancy herself was a peacemaker because my dad have told me the kind of person that woman is, that she's a peacemaker, a peace setter. So I'm very, very impressed. Ekele m gị o. Ọ ga-adị gị na mma o. Ọ nwere ihe adịghị gị n'obi nwere ike ịgwa ọha na eze ndị bịara ebe a tata. Ihe m na-ekwu bụ na ọha na eze n'ebe a ha biko ha ṅomie ihe na-eme na nke bụ eziokwu na ihe mere mkpa dị mma na asị m na Chọbe ya were ụlọ na Jizọs bụ onye nwe anyị. Ma nwere afọ a na-edu gị edu. Ogbuefi Omeka nna ya ekele gị o. Ịgụbụ otu na-ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma o. Na-agbaba na-asị na njem ahụ bịara ezinụlọ a ga-adị ka ajakọrọ uchu na ezinụlọ unu. Ịhụrụ ga-afụ ihe dị iche ma unu jecha njem a nata n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma o. Ekele mma o. I don't care.
right, na-ekene m gị o. Biko onye ka m kene? Ọ ga-adị gị na mma o. Anyị fụ ka isi agba mbọ na mmemme anụwa sinsi abalị ụnyaahụ. Wee sị ka iwegodo ọha na eze ife jikọta gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata. Ihe mere bụ na onye a na-akpata ata Umesi Okefi is a younger brother to my mother. My mother is the senior. So Ofunna ji ha abụọ. So ha abụọ si na ofu Igbo ndụkọ Okechukwu ọbịa Okechukwu. Anyị na-enwe aṅụrị dịka asị na ndị mmadụ agbagbo ezigbo ọgbụgba amalisi wee sị na obiri ndị ọfụma. Anyị wee na-asị na Jehovah ga-ana mkpụrụ obi ya na ndụkwa n'aha Jizọs. Gwara anyị ka mmasị gị gwara anyị ka isi mara oge ọ dị ndụ maka ama na ọ bụ ezigbo mmadụ. Mana ọ ya gwa anyị nwa obere histri, nwa obere akụkọ oge ọ dị ndụ ka o si eme. Anyị ga-anụta. In fact, because my mother has gone, you didn't know my mother was to go. Of course, so I was now and at least I'm a mistress sometime. She was also a mistress then. Then before or change dress to CAC, Deaconess. So now, I again a mom and my DJ late. Get a my don't come to her house because she loved God and she loved following the will of God. And she lived. My happiness is that my mother, in fact, I told my mother she's my mom. She lived an example life. So, what a man, I believe my born and cook. I am now again. So, everybody is a witness now. And then I'm going I should never tell now, what I know, I can tell you a friend, and you what I'm quiet. I want to get and my dear Wayana, you only get along. Actually, the man dog, everybody who's up and has to end up. Actually, I can I want to hear how to be what you keep walking as a I can walk out what I can as well as no bonnet money, that's no bonnet and then on a side. And I see the kids not taking a man and the boy and I'm off I see the college. Now, but when I say, Bonnie, one of my mass all the way from Mugos away, but now money in our body, they're going in and spend it. No man be here for a job against now we're again. Okay, now America, but he never be here. I don't know what I bet. You're guessing I'm American. I have Jesus. I can name you. I got a number. Second name you. Because I look at Hannes, Marafakan on you. I'm a prince and pastor. I'm Obekerege kubos bekerege yo oga de glamma biko wala halaz ife ju kada agles no na le memme tata moya wanya ana patata bo my step my father no why dey say so the woman the third wife my mother was the second wife so stepson, yeah. So, I can am you. You can't make us know, but this could have paper what they can do now. The money will in and I can also. I'm a no god in do. No, Niana off my office. Very nice when I bump in Diana. Oh, my mother. Maiti and Mochari, my Zulina, Mama Kake, I've been involved. And the Omaki and Dano, and the woman appreciate how we have been organizing everything. So, I don't have been a Roma,
ọ ji igwe niile na-aga n'ụzọ ya ọbụla ga-anwụ anwụ ekpere anyị bụ ka ọ bụrụ anyị maka enyiwe ndị mama anyị ka ọ bụrụ anyị hapụ ọrụ na maka enyiwe anyị so that is it. Ekele m gị ọ ga-adị gị na mma ọ nwere ihe ị na-bụ okwu nkasi obi ị na-enye ezinụlọ anụwa ezinụlọ gị ihe na-akasị nwaanyị oyibo na Chineke wetara Chineke werego ka abachi ụba bụ ihe a goziri agozi ọnwụ ụwa gbagọrọ onye eziokwu ọya na ọya mana ọnwụchu ha anwụchu so anyị na-ekpe ekpere na anyị ga-atọ ọpụpa n'elu nke ha dị ruoro anyị maka na ọtọ mba ịtọ so ọ na-akasị onwe anyị obi kasị ka anyị bie ọnwụpịa ha anya ọnwụgwụ ụmụ ọfụgwụ ụmụ ya bụgwụ ụmụ ya so it's a good thing. Ekele m gị anyị na-enwe ezigbo aṅụrị na-asị na Job gara na mkpụrụ obi ya na ndọba dịka many people agbụgbọ ezigbo ama na ọ bụ ezigbo mmadụ wee na-asị na ọ ga-adịrị mkpụrụ obi ya na mma n'aha Jizọs. Chineke onye maka nwaanyị a ama ya from day one onweghị ihe gbasara chọọchị ọ na-anụ ya n'akụkụ so she has been an active member even from choir everything till death so I believe by the total grace of God that God has granted her eternal rest in the bosom of Abraham. So that is my belief. So Chineke nara kuro bịa na ndokwa n'aha Jizọs. Ekele m gị ụda eji eke ego n'ụwa niile ọbụ ya ọ bụ ekele ego nke izizi n'ụwa niile ego bụ ọzọ ekele gị the Hope Boys Empire Media na-ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma wee na-asị jide ka iji maka na ndị Igbo bụ onye na-ebe ọfa ka a na-asị ka o ji na-ebe onye na-asị na mmemme unu mere n'ezinụlọ ata ata ife dị iche ga-adịwa n'ezinụlọ unu ga-enweta ife dị ụkọ n'ezinụlọ na-enwere nweta azụ ya akarịrị ya mma eziokwu ụzọ ga-emepe ma ndị nọ abroad ma ndị nọ n'ụlọ onye ọbụla ga-afụ new dawn. eziokwu ekele m gị ọ ga-adị gị na mma wee gbarata ebe junior Igbo Libano ndị Igbo Okefi gee ntị ọfụma anyị bụ ndị kwere iyi na ana ma ndị ọgọ ma ndị nwe masị ha na-akwado ụlọ nkịta mana okwu anyị chọrọ ịtụ ha n'aha ndị be obed bụ this kingdom e nyere Okefi ndị be Okefi before January make enu sure na kingdom ahụ n'udo dị ya
Anya
onye isi ekele ngị biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma anyị fụ ka o si wee dị tata wee sị ka nwegodo ọha na eze ife jikọta gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị tata ihe jikọta mụ na ezinụlọ a ọ bụghị ihe njikọta abụ m onye ezinụlọ a maka na o nwere ihe wu njikọta na onye gbanyere agbanye so abụ m onye ezinụlọ a ọmụma bụ las bọọlụ letis onye agha na-esi gara fere oke igwe ofoji ọba fest so mama m onwe ihe mụrụ taa n'ọnụ m esi oke ọnya ka igwera fere oke ji wee tie ọzọ oge ha chiri ọzọ n'okwu achị so ole ọzọ nwaanyị onugbu nwaanyị o jiri ọzọ ekele m gị ana m akasi ụlọ obi na mbụ sikụ na afọ ịba agwa dịka ndị na-enwere olileanya dịka emere mana igwe niile na-aga n'ụzụ ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji and anyị nwebụ ezigbo aṅụrị na mmepe bụ ezigbo ama n'isi mma wee sị na obiri ndị ọfụma anyị were ekpekpe na-asị na jọb ga na mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs ka o si wee dị na ngwa anyị gụọ mmemme anụwa si wee gaa mmemme a gara beyond my expectation and beyond people's expectation maka na nwaanyị anyị hụrụ bụ onye yara ọya were rie nnukwu ego o nwere problem o nwere since 2019 18th of December 2019 ka nwaanyị a na-akwa taa jibedo ụkwụ ya abụọ wee gaa ije ọ bụrụ gịnị na ọ dara ada na bi ebe obi na mere odo ọkụ maka na obi ebe a ọ retịrị ụlọ o nwere ihe kpatara o ji wee dị otu so ejigide ọya onye ọbụla tinye aka a na-eji ọya onye ọbụla na-eweta ọnụoweta ịghọta mụnwa na onwe m hapụrụ ihe m na-eme na lokoja obodo pas ka m na-azụ mbata sinsi ahụ ọzọ webe onye osi wee dịwa hapụ ihe niile m mere ma chọpụ resi na ncha niile na sị ka ahụ isi ọya anaghị ekele ka ọ na-adị mma ka ọ na-adị mma o nweghị ihe emehụ ka dike o nweghị ihe emehụkwanụ ka mmadụ ka ọ ya adị mma ihu bịa nwaanyị a were mechaa were pụta on 30th August this year 2023 no on 22nd August 2023 on 29th August 2023 ahụ maka nwaanyị apụta that day ka ọ bụ kelere ọnụ most because na ọ nọ na ya kama na ihe ahụ niile na-eme ya nwa Chineke ọnwụ site n'ụmụaka ya ka ọ nwụdekwa wee ruo ọnwụ ọ na-agwa m na ihe mmadụ nwere ike ikete n'ụwa awụrụ anọdati na awụ ha na eze Chineke na o nweghị ihe ọzọ mmadụ nwere ike irite n'ụwa awụ ha na eze Chineke and ihe na-enye m obi aṅụrị n'ọnwụ ya bụ na ọ confirm daja na eze Chineke na-ebe ọrụ because on that 29 of August ka mma anyị akọbi ebe m na-eji ya ọya ogotu ya my landlady bịa si m si ebekwa n'akwa si mere mkpọtụ ka akwa atiti ya kọmọda mkpọ awasị anyị na-atụ ya okwu tinye ọnụ na ntị awụchi ya okwu ma ama ma onwe ọdazi eme nwere ọdazi ego ume when all hope has gone
anyị eluso hope niile asị ka akpọwazịa ndị be ha ka amazịa ma jọje mọtụma the woman bịaza di ya ọnụ okpukpe otizi oge nke o tiri si ya ka ihe ọgwụ ka ihe anyị na-eji stọp ya mụsị mma ka ihe ị na-eme ka ihe ị na-eme si more than 4 hours anyị na-akpọ ogige ebu na ide egwu ọsị m Chijioke ma ọ gwa m nke wezi okwu na ọ nagwokwa nsị ya mma na ị nagwokwa ebe ọ sị na ọ nagwokwa n'igwe na anyị rapụkwa ihe a na-eme n'ụwa sị m ka ọrịa ahụ ya nwoke Prince Okezuoke nọ India ka o kpere ya ekpere nwunye abụọ ọ WhatsApp call video o kpebere ya ekpere goziri ya Prince si ya mama na o nweghị ihe ga-eme chi nwere ukwu ya tate Ọgọst ọ yara ahụ anyị arahụ mkpara n'aka ka akụ jidere ya ndị ebi ya n'aka ndị ebi mmanya anyị pụrụ n'aka chi ekwuo for good starting from 2019 I have no rest ọ na-akasị m obi asị m na ihe ga-adị na onwe ha na ụmụ m ga-emecha ihe niile m na-eme ya totigosi ka ọ na-apụ ya esi na-akụzi asị m ya mana onwe ihe ga-eme na ị ga-anọ ndụ mmadụ ego ihe ego but it's quite unfortunate na after that started on God we go from that chapter go go back up mo ọrịa ahụ ya nwoke ka o kpee ni ekpere on that started obidokwa art kwa art na ọ art again ifu bịa go bikwa again around 2:30 p.m. in the afternoon and power bịa gbogide obiri chakwa sị ma ọkwa si mee nyesi ya nsogbu ebe ọ na abụrụ ahụ ya abụrụ ha duru eju na ha buru ibu na ha na-abụ abụ ka ihe m na-enye ya nsogbu sị ma ọ gịnị ọsị mụ mebekwa na akwa na m atagbukwa ahụ mebekwa na akwa na onwe bụ ihe ha na-emerụ mmadụ na-emeghị ya aka ibu gị a sị m gwakwa ụmụnne m onye owu na-ebekwanarị akwa ihe anyị ga-emede onye ahụ ịgba mbọ na anyị gara ebe ọ nọ taa dị na nri ahụ onye ebekwanarị akwa okwucha ihe ahụ si ma aghọtaghị ihe ime odinado ọgba m chichi anya that is the final one so na mmadụ ọnwụ ya ọ bụ ebe ọ na-eji egosiri ego during the time of her death time of period ọ na-ayọ ọyọ nwere ihe a na-ekwuru mmadụ ọgba otu a ga-eni ya ma ọnwa ma ebe a ga-eni ya many things o kwuru ọ sị na o bukwara nwunye eji gbuoro nwunye ebi gbuoro ọgị ebi n'ọnwụkwa anyị bụgharị ya ebi o bụrụgodị na aka anyị erughị ya that time ọnwụ emechakwa anyị na-eke achọ na anyị ga-orie nsị ya mma na anyị ga-egbu na anyị ga-emeta ihe ọgwụ esi ga-emerụ as far as n'ime eri ya nne gị na nna gị na anyị ga-emerụ ndị ya na anyị gwa ma ogosi ụka anyị ihe na-esiri ụmụnne mmiri ike ma ọ bụ mmadụ ihe na-esiri ya ike ka mma anyị kobi ya ndị mma anyị kobi ọ dị ka ya sị na emepere ọnụ ụzọ eluigwe amaghị na nghọta people are serious as people who suffer we have been that is anyị na-ata afụfụ ha ma onweghị onye na-eme expect na a ga-akpọ rekọd n'anya tell you the gospel nwaanyị nwe wee kwakwa isi ya ụzọ onye na onye emere ọ bụrụ ọkwa na o mere ihe but at least o nwere onye mere ya expect so no ihe mere so everybody is surprised carry people on our way so I thank God ekele gị afụrụ m mbụlụ gba onye ọbụla fụrụ mbụlụ gba wee sị na unu zu ka emee na-asị unu jekọ unu ji na ọ ga-adị unu na mma wee na-asị na mmemme ahụ mere taa ọ ga-adị ka ha jekọ unu chu na ezinụlọ ife ahụ na-ekwere nweta na ndụ gị na ndụ unu ga-esi na mmemme a wee nweta ya n'aha Jizọs wee na-asị na mmemme a ga-ewetara unu mmepe ụzọ aga n'ihu ife na ya zuru oke breakthrough ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị udo tọrọ atọ ogologo ndụ na-arụ isi ike n'aha Jizọs ịgụbọzi ekele gị ọ nwere afọ a na-etu gị etu Skyman ịgụbọzi na-ekele gị The Hope Empire Media na-ekele gị wee na-asị na odo ka ị bụ
na-asị na ọ dị ka gị ebibile na ọ ga-adị gị na mma ekele gị na mba niile ị gbara afọ a niile ị tara njem a niile ị jere ego a niile ezipendịrị ama mbụ ife efu ọ ga-abụ ngozi dịrị gị n'aha Jizọs na ekele m gị Ojijere na-adọ na ya bụrụ otu ya esoro ebe ahụ